o nwere ihe a na-eme n'ụwa dị izi maka ọ dị izi ọ bụrụ ihe ụmụazị nke ọ bụla onye na-eme ya dota na bịara abịa maka na ọ bịara ije ọ ya nwụọla onye ọ na-abịara abịa ga-ala ala ọ dị egwu ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ewo ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ụwa bụ ahịa ka ọ bụ ọ dịkwazi ka ubi ọ mkpụrụ ị kụrụ ka ị ga-aghọrọ ihe onye zụtara n'ụwa ka o ji ana mmụọ ọtụtụ ga-azụta uru ebe ụfọdụ ga-azụta ọghọm ụfọdụ ga-agbakwa aka wee laa ụgbọ anyị ji bịa bụ ndụ nke anyị ga-eji daba ọnwụ ebe anyị siri bịa abụrụ onye nwa bụ nsogbu na-ebe ka anyị na-ana ị na-azụ ị na-egokọ ị na-akwụ ụgwọ ị na-anarụ chenji maka na ọbịa ụwa amagola ya o nwere ndị lara ụnyaahụ o nwekwara ndị na-ata ata o nwere ndị ga-alakwa echi onye ị hụrụ taa ịjụ ese ya echi asị gị na ọ lago nakwa echi di anyị ana niile ị na-agbakọ ihe ebudo ome n'ụwa na-ajụkwa onwe gị ajụjụ ụfọdụ na-ebi ndụ ka a ga-asị na enye ha akwụkwọ ikike ibi ka Metuzela na abụ m nke a ma ọ bụ nke ọzọ ọ bụghị ha ga jụrụ oge ụlarụ ha ị na-ala Ịmanụ doro m anya na ịcha gala ezi nwanne m ị ga-esokwala na kọntena ndị na mmiri ma ọ bụ na wọl nke anyị na-akọ dị iche n'ihe anyị asịkwa na chere maka ngaramara onye ukwu gala onye nta gala ndị obodo gala ndị eze gala ada enye aka azụ na ụzi nka gala ụmụ akwụkwọ gala ndị ọchịchị gala ndị anachi gala ndị landlọdụ gala ndị tenanti gala ndị lọya gala ndị polisi gala ndị ụkọchukwu gala ndị ụka gala eze nwanne m ndị omekome gala ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ewo ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ozi a kwesịrị ntụkwasị obi maka na-abado nwoke aja izuzu niile o zuru ana eji na aka na-abọjide ihe ụwa maka na onye ọbụla chọrọ ịghọtacha ụkpa ka ihe ọ dị mata na ọ bụrụ ebe o siri ike oge oge siri ike maka ọ ga-adara ụwa na ihe dị anya ime na-eme ngafe ụwa ịbụ onye mmesasị anya ọtụtụ ka idunagoro mmụọ ụwa onye na-enweghị anya ọkwa ngaramara ụwa ịdị ka ụkwa achị n'aka ihe ụtọ si na gị apụta ka ọnwụ na-esochi ya ụwa dị egwube aha gị uwe ozuru onye ka a na-akpọ gị uwe ezu oke ka ị na-asa ebe ụfọdụ chọpụtara na gị bụ ụwa dị obibi ihe efu ka ebu elu ụwa abụrụ ebe obibi ọ dị egwu o nwere onye ga-ebu ome n'ụwa onye ọbụla ga-anwụ anwụ ma ndị landlord ma ndị tenant ndị niile bụ anyị ụzọ alagonu onye ọbụla ga-ala ala ụfọdụ anyị na-aghọsọ ala enwere m ego ọ bụghị maka ọnwụ echiri m igwe ọ bụghị maka ọnwụ ana m azụ ọchịchị ewo biko ọ bụghị maka ọnwụ ebe anyị si metiga ebe anyị na-ala tere aka onye mekwa ngwa n'ụwa o meghara ọdachi ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ọ bịara ije gala ọ bịara ije gala ọ bịara ije gala ụwa abụghị ebe obibi ewo ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ụwa baya onye zụcha nke ya ọla onye zụcha nke ya ọla ụwa abụghị ebe obibi ọkwa ị hụrụ ọ bịara ije ọnya nwụrụ agbatara ya n'ọsọ ọ njem ndị ọ kara obi ọ ndụ n'isi kara aka na-eje ọgụ ọtọgbọgbọ di anyị ihe na-azụkọ ọ ihe agwa gị zụta ka ị na-akpara ọfụ oge na-ekwu oge ka ọ na-agafe ka ị were ehihie chọọ ewu ojii
nwere ndị okenye ọ dị ha ka ọsị mụgharị aha ọzọ a na-ekwuri okwu na ọ bụrụ maka ha na-atụgharị ọgwụ ụmụ ha ka ebe egbe na-atụgharị ọgụ ọ dị egwu nna anyị nke anyị na-etezi daa ọsọ nka ka ị na-agba agbazi n'ọsọ agadi maka na anaghị agwọ nka agwọ bịa nna anyị ọ dịkwa ka iso na ndị okenye nka na-ajụ ese shuga dadi akpọọ gị papa ị na-aba mba mama itecha krim akpọọ gị mama iwe a na-enweghị ị na-aba mba ihe ebu ome n'ụwa nka na-abakwa mba na-ajụ m kedu ka unu mere